Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Maazị Ọhaekwe na-agwa ndị ala ukwu okwu, wee gwa ha na onye ọbụla hụrụ onye na-eme ihe ọjọọ ga-akọrọ eze ụzọ mezie maọbụ ndị ndụmọdụ ya. Ọ bụrụ na emechaa wee chọpụta na onye ahụ a na-ebo ebubo mere ihe a na-ebo ya n'ezie, ala ukwu niile jikọọ aka ọnụ bara onye ahụ mmanwụ anyasị. Naanị ọfọ m na-agọ bụ ka Chukwu ghara idowe onye ọbụla n'ime anyị hụrụ ihe ọjọọ wee were nkata kpuchie ya ka mmadụ ghara ịma ndụ. Ekwuchalanụ m ka ọ ha m n'ọnụ n'otu o si dị m n'obi, maka akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ dị. Onye marakwa na ihe a ekwuru n'ụtụtụ a adịghị ya mma, ọ pụta ugbu a mee ka ọha na eze n'ebe a mara, ha niile tie na ọ dị ha mma, n'ihi na ọ dịghị onye ihe ọjọọ na-atọ ka nnu. Ka Maazị Ọhaekwe kwuchara okwu nọdụ ala, eze Ụzọmezie kelee ya were jụọ ndị ọha obodo ma o nwere onye ọzọ nwere ihe ọ ga-atụnye n'okwu ahụ akpụ n'ọnụ. Ha sị ya mba, n'ihi na ọ dịghịzi ihe ha maara ha ga-ekwu ọzọ ga-aka nke ekwuru ekwu mma, maka okwu ọma adịghị mma ọsịsa. Eze Ụzọmezie kelee ha were sị ha na ebe ọ bụ na ha kwekọrịtara n'okwu ha ga-adị otu ha siri kwu, na onye ọbụla nweziri ike ịlawa n'ihi na ọ dịghịzi ihe ji nkịta ọnwụ. Oge o kwuchara ihe a, onye ọbụla birie chọwa ụzọ be ya. Ọtụtụ gakwara na nzeka ọnwụ ajọ ese, ike bụ ọnwụ ụka na ọgụ agbaka n'aka n'otu n'otu. Otu ha siri wee gaa ije ka dimkpa wee lọta ka dike. Ha soro ibe ha were na-ala be ha, mana otu ndị mmadụ si wee na-ekele ha ekweghịzi ha lalube ha n'oge. Ụlọ Nwaọhịa, Okechi na ọnwụ ha mechara dakpọchaa n'otu n'otu. Ahịhịa na-eropụchaa ha. Ndị nwunye Okechi na ọnwụ ha kpọrọ ụmụ ha gbalachaa be ha, maka ọ dịghị onye ga-ahụ ebe ihe ọjọọ tụrụ ụlọ biri. Ọ na-agụ ya agụọ n'obi ka ha abụọ bụrụ ndị agbata obi. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ya dị ka ọ bụ na enwe amaghị, ụbọchị nta ka anyị chụọ na Owere Nchi. Ndewo, ka o mesịa.